Nsogbu ezinụlọ juru ebe niile. Mgbe ụfọdụ a na-akọ ihe na-eme n'ezinụlọ, ọ dị ka ihe a na-eme na fim, ọ dị ka ọ na ọ bụrụ eziokwu. Ofu nwaanyị ka a gwara ya wee sị ya na o nwere nsogbu ga-eme na ọ ma mụnwu nwa. O wee chebe ife ọ ga-eme. O wee gbala ọsọ wee naba be nne ya, wee lụọ, wee kọbalị nne, kọsịalụ nne, fana abụọ wee tụkọọ isi ọnụ, wee kpọọ nwanne ya nwaanyị, wee yọbịa, wee sị ya biko ya bịa ka o solie na be die ka ọ tụọ ime ka ọ mụọ ọlụ die nwa, ọ bụrụgodo ofu nwa na ozugo. Nwanne ya nwaanyị wee sị ya mba, kedu ụdị akụkọ bụ ihe a? Mami ya na ụmụnne ya agbakọta solu na-ayị ya maka na nwoke bụ ezigbo mmadụ. Nwoke afọ batara na ngwuru afọ, nọziala ọnọdụ dịka diọkpala, bụrụ ezinụlọ a n'isi, kwadobe ụmụnne ya, zụbafa n'akwụkwọ, ife niile na-aga ọfụma. So fa chọrọ ka fa lụzuo ezigbo nwoke anụnwa batala befa. Fa wee yọgide, o wee cheketa ife nke a wee kwelụ, wee soro nwanne ya nwaanyị wee naba be di ya, wee bata tụlụ ime. Mgbe ọ dị ime afọ, di nwanne ya nwaanyị wee bido na-ezuke ya ịfụnanya n'ụdị dị iche iche. Nwanne ya nwaanyị nọkwala n'akụkụ na-atakwa ife nke a anya o, mana o kwuru okwu, o mesịa, o wee mụọ nwa nwoke. Onye ọbụla na-enwe aṅụrị. Di nwanne ya nwaanyị wee kpọọ nwunye wee sị ya, ebe ọ bụ na ọ bụgolo na ịma atụnwu ime, ọ bụrụ na ị ga-ekwe ka m jee mee ego nwanne gị nwaanyị ka anyị nụba ya, anyị nụbazi anya ka o nwee ike mụtakwuola anyị nwa ka anyị wee mezuo ezinụlọ. Nwanne ya nwaanyị wee wee iwe, ọ chọrọ dị iji ntị wee n'ife di ya na-akọ. Mgbe a ka na-ekwu chi ụtụtụ fo, ọ chọọ nwanne ya nwaanyị sị apụọla ya na be di ya. Nwanne ya nwaanyị bụrụ ngwongwo ya pụọ, rapụlụfa ofu nwa nwoke ni ọ mụọlụfa wee naba. O mere na arọ na abụọ, di ya wee site na ya na ya ga-anụ nwaanyị ọzọ ka e wee mụtakwa ụmụaka. Di ya wee jee nụọ nwaanyị ọzọ, nwaanyị bata mụọ ụmụ ịtọ. Maka na nwoke anụnwa abụka ezigbo mmadụ na-emesepụ aka, onye ọbụla na-anụ maka ya. Ndị obodo wee bịa wee sị ya biko na fa chọọ ka ọ bụrụ igwe obodo fa, mana o nwere ife dị na ya, is like mmadụ isi gị na-enwe terms and conditions, right? Na nwaanyị izizi ọ nụrụ ama nkwudolie dịka nwunye eze, bọsa a ga-echi ya echichi. Maka gịnị? Na ọ mụtarala ya nwa. Denu nwa afọ nwanne ya nwaanyị mụọla ya ama nkwudokwe dịka diọkpala eze. Maka gịnị? Na o mere ego n'isi nne ya. Ọkwa ifugo. Ha wee gakwa n'iru wee sị ya nọọ nwaanyị nke ịbụọ ga-akwudo dịka nwunye eze, bọsa a ga-echie. Andị na ọkwa diọkpala nwaanyị nke ịbụọ afọkwa ga-akwudokwe dịka ọkpala eze. Na ife a bụ gịnị? Omenala fa. Ọ bụrụ na o mere ego nwanne nwunye nke izizi, na fa kala ikwe ka fa na-abọ kwudolie dịka nwunye eze. Nwaanyị a wee tie wee gbala ọsọ wee nawakwa be nna ya. Maka na nwanne ya nwaanyị mụọli ofu nwa wee natakwa be nna ya bịa nọrọ. O mee ya ọfụrọ dị ọsịsọ ka ọ beela akwa na lụọ befa, wee sekpụlụ ana n'iru nwanne ya nwaanyị wee na-ayọ nwanne ya nwaanyị si anya biko ya gbaghalụsịa, ya bịa ka di ya nụbakwa ya. Ka a na-ekwu ife ahụ, ụmụnne ya na mami ya wee gbakọtakwa ọzọ wee sokwalụ yọbakwa ya. A na-ekwu na nwoke bụ ezigbo mmadụ, kịta na ọ ga-abụzi igwe, yọbakwa ya. Mmafọ akpọkwa afọ ya. According to the girl, mgbe a na-eme ife love anụnwa, nwoke adago, ọ fụrụ nwanne ya nwaanyị n'anya, so ọ dịkwa willing to marry her still. Mana nsogbu duzi dị abụda, nwanne ya nwaanyị enwego nwoke si na ọ ga-anụ ya, na-echezi bọsa a ga-abịa ka emee ego. Andị nwoke a chọrọ emesie gị ka ọ kpọrọ ya ụwa obodo oyibo. Ife a na-eche dị ime iji wee mee ego bụ akwụkwọ ya ka ọ na-eche. Maka na ọ nọgori nne na-eche di, ọ chọrọ ịgwa ndị befa until akwụkwọ ya apụta. Ọ ga-abịa emesiri ego ya na nwoke ayele. Kịta ọ chọrọ ka ọ malụ ife ndị mmadụ lụrụ na ihe na-eme na ndụ ya, na-ebegidego akwa na ya mara ife a ga-eme. Kedu ife ilo? Ọnya solu nwanne ya nwaanyị anaba jee nụba die ka fa wee mebekwa ya. Ka ọnya solu nwoke ya na ya kpasigo pụwala onwe ya obodo oyibo ga-abire ndụ nke ya.
Biko ọ bụrụ na ị ga-esi ozi a, ị gwa m ife ilo na comment section. Ọ ga-enyeli ya aka nke ukwuu iji mara ife ọ ga-eme. Ndị be anyị, daalụnụ.